Yeah, Ikeji ndị agba ebe anyị n'ugwe. So any person of Chinedu, Chedunya Olu, give agenda Ajim worldwide, ndị bịara agwa anyị. Ekelere m nwoke kelee nwaanyị. Duo onye mara. Ihe m na-ekwu onye ọbụla na-emme ya n'ọgbọ. Onye iwe na-ewe iwe ga-ajụọ. Nwanne mara nwanne ya. Onye akọsị ndị Ọnịcha ka o nwere mejọrọ ibie. Ibe mere emewo. Ama m nchaka mgbe Tọzdee. Na-anọkwa ka anyị si anọ, anyị na-erikwa nwaanyị ihe. Biko, onye ọbụla bụ ndị Ọnịcha iwe n'obi si wepụ ya gaghị eme onye ndị Ọnịcha na-eme. Biko nu. Onye sị na ihe ndị Ọnịcha adịghị mma, ya rugwe briji flyover ya ka ọ tụọ ya kwụsịrị ebe ahụ. Ọ gbalekwe briji Ọnịcha. Ekele dịrị Daalụ nwanne m. Egbe dị ga-eje ọgụ. Egbe ndị bịara agwa Ajim worldwide. Egbe double transformer. Ebe m na-ekwu onye ọbụla Welite olu sala. onye ọbụla wetuo anyị wetu ụzọ na obodo anyị. Ife mere emewo. Ebe na-achọ kịta ndị na-esiwo eme udo, but thank God that the peace is in progress. Egbe ya gaziere ga-adịrịla mma. Nwanne ndị a gwa anyị nye anyị olu ndị bịara agwa Ajim worldwide. Na-agwa Ajim ka Ajim dị na mma. Otu si do before. Ọdụgbo taa ahụ ruo n'ụbọchị ike taa. Taa wụ Ikeji. Ekete ife ọma. Ekike ju agba. Ya dụrụ anyị na mma na akwọ, dụrụ anyị mma na eke, dụrụ anyị mma na orie, dụrụ anyị mma na Segbuo m. M sịrị ka m bịa nọnyere ndị Ọnịcha. Ikeji. They invited me. Sị m bịa nọnyere ha, sị m nọnyere ka anyị mee Ikeji anyị today. Ndị Ikeji anyị ka anyị were udo. N'aka n'ọkụ ụmụ ya afọ nna oriri ka nkụ ka ga-awụ mbido. Chief leta anyị anya. Yala tara. Ometes. Erisola akụkọ n'ugwu. Wale ndị abịara agwa Ajim worldwide. Na mgbakwunye ya bụ ana m ekele Chukwu Obiligwe nyere anyị ndụ tata. Enugwu i nwere Mee ka anyị dị ndụ. I nwere name na Ọnịcha. Wee foto tata bụ Ikeji ndị agba. Ogologo ndụ na ahụ si ike ka o ji nwere onye ọbụla ji n'aha Jizọs. Biko m na-agwa Chukwu Obiligwe mere ka anyị foto tata. Ya wekwuru tata nye anyị udo na Ajim. Okwu udo ka anyị na-ekwu. Yes. Biko adịrị onye ukwu na onye nta na mma. Na mgbe ha dị anya anyị enweta udo na Ajim. Ana m ekele chifu anyị bịara bịa. Ogbuefi. Biko nke o chiri ya zere. Ọkọta anụ. Ịgbala anụ karịa. Ọdụ ala eme ote ọdụgo ịbala eme enweghị isi. Mala ibe m na ya ọwụ nke onye chiri ya zere. Ma ndị na-aba mba ma ndị na-ewe iwe ma ndị na-eme netin oge eberegola mgbọgbu. Onye sikwala ibe mmadụ ihe ma e were nkata kuru mmiri. Anyị chọrọ na Ajim ebe ọma. N'aka anyị esi anyị ma Ajim ụba Ajim nwoke mba eji amatụ. Ọdụ m ọwụ mbichi anyị na-eme n'ihe. Ọdụ m lebe ebe agba ovela ala. Ajụ mmọnwụ ndị Izọgụ ebe. Anọkọta nke mama ebe si gbata gbere anyị. Anyị na-agbagharị gburugburu ga ebe a nwerela nka. Ma chọghị ekwu ewe ya onye ọbụla zuo ike. Kele Ajim worldwide. Udo chia na Ajim. Anyị makwa ahụ ụta anyị dụbụ mbụ so anyị si otu ahụ lọ nta ahụkwakwa. Ka onye ọbụla iwe dụrụ obi ya butuo. Mụ na abụọ na ebe anyị na-eme ugbu ewu Ikeji. Ọrụ afọ ụwa na ya. Ịvụrụ anyị nọkọta nsịsa anyị gbakọlata rịtakwara nke a wee Ikeji anyị n'Ọnịcha. Ịghọtara ọtụ anyị na-eme ndị ọnụmọzọ na-emekwa kwa ya uludo na-achị. Mana ọ bụrụ onye ti isi ebe ọzọ ibi eti isi ebe ọkwa ya ọgbaghara ala adụ. Ekele mmadụ niile biko Ọkọta anụ. Abụ nwe lọta nna edogo ka ịbụ ndị bịara agwa Ajim worldwide. Ajim worldwide m na-ekele onye ọbụla. Ọkwa Ikeji ebe anyị nọ. Libe chairman anyị Chief Ebubedike 1 na ndị agbọ niile. Anyị si ya dọrọ Ajim niile la mma. Unu abụọ otu anọ n'Ikeji ugbo.
Ikeji eme ya ketere anyị ife ọma. Amen. Anyị ya weta ife ọma n'ibe anyị. Afụ nwere nna. Batakwala ajụm ọzọ. Anyị nọ karịa ụta anyị na mgbe gara aga. Unu abụọ nlọ Ikeji ebe anyị nọ. Ọdịcha branch. Anyị na-akụziri Ọdịcha uticha ebe ha wụ. Anyị na-eme anyị ala akụziri ọda branches. Ọnịcha lead, ọda follow. O doro na ya na o nwebere branches riri ji ibicha Ikeji. Ndị abụọ na-erila abụọ anyị a na-erila Ọnịcha na-erichi ndị abụọ nọ n'Ọnịcha. Anyị si ya gaziere onye ọbụla. Ya gaziere onye ọbụla. Afọ nwa anyị na-ekele wo. Ojemba, iwekwe n'iro. Ọ bụ Ojemba ewu. Isi kote ofu. Ọgba ya 1 n'ụmara. Ndị anyị nọkwa n'ebe ọgụ. Anyị nọ ọnwụ evi. Anyị nọkwa na-eri ji ugbu a na nke chairman Chief Ebubedike Agbo 1 chairman Ọnịcha branch. Ụfọdụ si anụ ha ahụ Ọnịcha branch a iwe ebido iwe ma ha na-ebịakwa gbara briji ihe Ọnịcha jee ebe ha jee kpalọ mana ife anyị na-eme ụsa ọdụmma lasịrịla mee ya esere enyi na enyi ya fụta n'ụzọ ya mee tiwa ahụ ọtọnọmọs bịara isere anyị tiwa ahụrụ lahụkwa ya hụrụ ebe ndụdụkwu Ajem ya dịkwala udo. adịmadịwo n'udo na otiwa ahụwo ihe m na-ayọ maka kwụbara ibe m na-ayọ owe ya jụrụ nwoke la mma jụrụ nwaanyị la mma onye chiri ya ze onye kọọ ji ya gwute ji onye kọrọ ji ma o jere ije ile ya so ogwute onye ohu ji ebe ị kọrọ ede gara ele ya si je gwute ji maka na o nwere onye na-emeghe ochie ka ọdụ ahịa emezikwo mara ala ọdụ mma na-ekele ajị m niile ebe onye nọ obodo oyibo ma onye nọ Naijiria ọ dịrị anyị mma aha Jizọs Oge m ọga nta 37 million iwu nrila kele kwute okwu ọzọ. Oriri ji ka anyị na-eri nke ụbọchị nke taa. Yes. Ọ dịghị ọrụ anyị na-ala tie mana anyị kere Chineke na onye kere ụwa Ivu kabazụ. wee nchịkọtawa anyị ncha niile sị na anyị eri ji nke afọ maka nke last year gbara ọ dara anyị eja mana ọ ga-ote anyị si Chineke dịkwa anyị ndụ maka mmere anyị nọsụrụ nwaanyị mana ọmadụrụ anyị ụnyaahụ ọzọ otu anyị si erikọta kịta na otu anyị si achịkọta onwe anyị kịta na anyị gara achịkọta ya na-agakwa n'iru and o mara ya emechakwa wee dịkwa na mmụọ ọzọ so onye ọbụla sịrị na ọ ga-eti ise ajem o eti ise zuru ụlọ ya onye ọbụla ịla akpa nkata ọjọọ si na ihe ọma ma batara ajem anwa o lezuru ụlọ ya ka ọ ga ihe ohe ya eso na-aga ihe otewu Chineke nna orisabili igwe aja ale nkwọ alịkọ ọhụụ mara ndị agbọ ma ndị ncheta ma ndị mechetara ngwa ndị a niile echekwa mara niile ndị chetara esi ama ya Chineke na eluigwe ya biko ya mere anyị ka ya amahụ ma ihe retisara be anyị maka ihe a kịta na ya mepụta esu wee chịkọtakwa anyị ọnụ n'udo ka anyị na-erikwe ji na-eri ma ji anyị na-eme ihe niile laghachi jos ibe ọma batabu bifo ka ọ ka na-abatazi ka ọ nwee ike na-abatakwa mụra mmụọ anyị ncha niile wee bikwa n'otu ọzọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ọbịala ide uru ọbịanya anyị olu kelee Ajim worldwide. Mundo mara hundi kama na tumma. Ndio kama kama kwa imma. Hadi wata mambo yote ya umma. Mimi hasa na maanza. Ko tawi ke jabo. Ai kati mama. Ogoro gongo na ruzi ya kabu. Duko msore me jara bara.
na anyị ma ndị ọnịcha agba akwụ ndị mejọrọ anyị ụgwọ anyị mejọrọ agba akwara anyị na anyị gbara akwara na anyị tụmaka nta nwoke ike ji wesi na anyị gbarụ ndị ejọ mmadụ ndị mejogburu anyị ma eje eva ma eje okwu ma eje rụmọ na akpụrụ anyị na anyị wụsakwara ha niile onye ọbụla bịara ka anyị mezie ibe anyị na ndị be anyị si na ndị mekọ ga-esekọ ka m na onye eje nso okwu ka m na onye ebe ọzọ ji ese okwu ife anyị ji adụ m anya kara na anyị nwoke ife ma anyị na-asị na nta nwoke ike ji onye ọbụla okeke ma oke chere ma ya wee lee abụọ ka anyị dọhụta anyị si do mbụ ọfụta na adụ mma tata ọdụbara gboo ọdụbara gboo na ọzọ emere ahụ ajọ mmadụ ọzọ emere ebe mmadụ biko m sịrị kama ọzọ ya eme ahụ ife ọma n'ụdị ka nke ya mere ụfa ya eme ha ọzọ ọkwụta ka anyị gbaghara ka anyị rita okwu ka ndị asọ aka na anyị mara ka ndị obe aka anyị mara ife there was a time that was 1972 Obasanjo, Murtala Muhammad, and Dinka them. Yeah, I do have to see the whole Nigeria. Obasanjo said, if you could the whole Nigeria, Muru will never come back to life again. Let us move forward. Because Nagamuru, not years old, or become naked, no matter the man number, man, no, I am. Do I make it? Never joke as boy and wine. Ojemba go la pacha okiri o ya me ngwa. Si ho chara ye wa sai le rive. Am so na me gara. Ego gweje o ego. I got ebido. Money in the bank. Money stuff. Ego gweje o. Finally. Come Excuse, Biko. Ịhụ na abụ ebe ahụ Ikeji ndị ụmara Ọnịcha branch anyị nọ na be chairman na Chief Ebubedike 1 na ndị abụọ the general ọ ya na-ekwu okwu egbe biko anyị na-ekele Ajim worldwide lasị lọya dịrị onye ukwu mma dịrị onye nta mma n'aha Jizọs ebe onye nọ ife ọ na-eme gara agara ya sịrị were n'aha Jizọs biko nke onye chi ya zere onye mejọ ya gbaghara sa anyị gaa n'ihu ekpere anyị wụla ọ ya dịrị Ajim na mmalụ ụtụ dịrị ala mmalụ ebe dịrị ala mmalụ abalị n'aha Jizọs anyị gara aga n'ihu ịla azụ ahụhụ pọshọn anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị